Guys, unu kata onye mfu tata. Unu kata onye mfu tata. Before ana m agwa unu si unu nọọsụ ụmụ anụmanụ nwanne anyị nwoke bụ ife na-apụ apụ n'obodo oyibo, obodo Sauti, Nsukka obodo oyibo. Before unu bido kọwa m si m Sauti ọ bụ obodo oyibo, Sauti ọ bụ obodo oyibo. Ama ka esi wee kwudi okwu asị na ọkụkọ bụ efi mmadụ bụ efi ibi. Ama nke esi ekwudi okwu a biko obodo nke anụnwa Sauti a bụ obodo oyibo nke anyị fụrụ anya jenụrụ saịdị nke ọzọ. Ọ bụrụ na gị nwee jego saịdị ahụ ekele dịrị Chukwu, mana anyị nwee jenubero ebe a bụgodo obodo oyibo nke anyị fụrụ bikos ebe a na-abụ obodo oyibo, ofu obodo oyibo dị na the whole Africa, ịghọtago. So after obodo oyibo, ezigbo obodo oyibo nke a iche na bụ obodo oyibo, the next one bụ nke a bikos ife na-eme ebe a na-eme ebe a. Moto kutuo oyi pịalie ya isi ọ pịalie ya ọkpa akwụọ ya ụgwọ banye onwe ebe ọzọ nwa Afrịka ọzọ a na-akwụ ụgwọ a. Then ọ bụ na gịnị mee this ika nke ebe a wụ na ị nwere akwụkwọ obodo, ika nke ebe a 60 years akwụba ya ụgwọ. Ọ bụkwa na ị nwere akwụkwọ obodo every month onwe ndị a na-akwụ ụgwọ, onwe nke a na-akwụ na be anyị every month onwe ndị a na-akwụ ụgwọ. Ịmụọ nwa n'obodo ọ ka ha ji amụrụ ọka nji wee gbuo na ndị obodo a na n'iyi. Ụmụ anụmanụ nwaanyị obodo unu na-abịa achịkọrọ bụ ndị grandma ha gasị bikos fa na-ebido na nwata na-amụ nwa, ha na-ebido na 10 years mụba nwa bikos gịnị mpafa si fa na ya na-enye onye ọbụla mụrụ nwa enye ife na 400 rand pụtara ego na ego be anyị. Ego na ka ọ pụtara na ego be anyị ka mgbakọ ego na ka ọ pụtara na ego be anyị almost plus and minus ife na 40k ka ọ pụtara na ego be anyị. Ịmụọ nwa ịtụtụ ime mkpuke, ime ọghọm, ịmụọ ime ije pịa ọkụ tụtụ ime ọghọm akwụwa ya ụgwọ nwa nwee elibe ego one 40k n'ọnwa ọbụla enye 40k. ifuge benefit niile dị ebe ọ dị na bunu. So why mere ya ejikwa ebe obodo oyibo? Benefit niile dị ebe ọ dị na bunu nwe obodo ọzọ ọ dị, obodo ndị isi ojii ọzọ ọ dị. Gwa m gị nwa na-akọgheri si m ebe ọ bụ obodo oyibo, ebe ọ bụ obodo oyibo. Gị nwa ka ebe ịnọ Naija ka ị nọ obodo oyibo ekwa ịbịa ebe a ị nọrụgodo ikwetegodo na ọ na-eme, ikwetegodo na ebe a ikuku obere ikuku obodo oyibo ya ekusatụghị ka ị ghara ịkọgheri ya mere nji wee kọba ife a. So ife a nchọ ịkọ na mma akọzie n'ife onyonyo ọzọ nchọ ịkọ bikos ile m elika nsa ya ọnụ ụtụ ọ na-ada pịala ịghọtago. So ebe a bụ obodo oyibo. Yes, obodo oyibo anyị nwa batagoro fụ ya no mata na obodo ụmụ anụmanụ na-asị n'iyi. Ụmụ nwoke be anyị ịnabata ebe a obodo etipịa alọghị bikos obodo oyibo ọ bụ na ọrụ adịrọ. Fama na onfasef afọ dị ọrụ, fama na onfasef na-apụta na sit na-aya anyị ego, fa na-aya anyị ego afọ ya ayọba ya ego. Ọkwa ndị anyị bịara befa atakoro fafụrụ ọrụ rụọ ịghọtago. Mana ife niile dị na ya, ife niile dị n'obodo, ife nweta dị n'obodo dịka otu o si dị n'obodo oyibo. Yes, ije nnọọ desa ofu ọkpa ya ọwụ na ụbịa mpịakọta ya ụtarị na ịmara ife ihe eme onwe gị tupu ofu ọkpa ya na korota des mụrụ mmadụ si ya moto iwee gwe nye lili iwere klọchis na-aga akwụọ ya agbagba ego ya eruchakwa 10 na be anyị ịghọtago. So ebe ya akpọrọ obodo oyibo ka ile na-ada na-akụ elife na amara ebe ọ bụ ọkwa obodo oyibo. Anyị nwebịara ebe a fụrụ ya n'obodo oyibo ndị ọ na obodo oyibo anyị n'isi anyị n'obodo oyibo anyị kwa n'isi ụmụ anụmanụ ụmụ unu nwanne unu nwoke onye obodo oyibo n'isi fa ịghọtago. So ịghọtafene m ife na-akọ gezie ntị n'ife onyonyo ọzọ na-abịa ka ịghọta ife nchọ ịkọwa maka dịsị na onye nsi unu na mfụ taa onye nchọ ịkọrọ na akụkọ nene ife onyonyo ọzọ na-abịa na afta nka ka ị gezie ntị ghọta ife na-akọ ịghọtago.